I am giving you update, original receipt. Look, I am not mocking Akwa, and I have no personal neighbor Akwa. But I think for the sake of all one Anambra State, our people should stop being sentimental. The only place even no we problem with these people wanna advocate say Akwa, we are winning. The Akwa has been released. Now these are the exact people. I keep repeating it. Exact people who keep coming after everything spirituality, saying that it doesn't exist simply because they want to discourage people from going to church. You know that? Now I don't know what Akwa is doing differently from even the pastors in the Eme. If not that, na Akwa, na Agwo, na Akwa Ekwensu, na Akwa Arose, man the pastor na Akwa Chukwu. Come to think of it, very expensive. It will cost you almost nothing to go to church. It will cost you almost nothing to go to church. This olive oil and holy water and the mother ego ne ka ele. Ego ne ka ele. Ofu ego akwa jiwe melu mmadu ofu okite. Ofu ego akwa jiwe melu mmadu okite. Nwere ike ibute pick up load of olive oil or owunu mmiri. O nwere ike 1 truckload of mmiri. So from ife ndị mmadụ na-adọka onwere onye kpọrọ Akwa asị, but for the sake of investigation ndozi obodo a na-eme, you people should go home and sleep. Nobody is victimizing him. It is going to be a free investigation. Akwa apụtaboro page Akwa for the past 3 days, nothing has been posted there. Akwa apụtaboro, ọwụ na Akwa apụtago, I know him. He's going to make a video. He's going to make a video. Kwa ka o si ekwu ndị mmadụ anụ ka o si anụ ọsị ụnụ n'ọkwọ ajụ n'onye na-ekwu na akwa nwa onye ọba na ide mmiri. Ịghọtago? Na ha ncha niile agwaba narị afụgo m ha ncha agwaba narị akwa mmadụ ka ịbụ akwa. There is no skeleton in your cupboard. Ọkwa ifụlụ ụnụ nya akwa gbowe oke ite ma ndị pastọ kpedewe ekpere, nya akwa gbowe oke ite ma olive oil si elezina, akwa gbowe oke ite ma holy water si elezina. Ọgwụ ụnụ na-agwọ gwọ agwụnụ na ọgwụ ụnụ na-agwọ. Ama m na obi na-ekolopụ ụfọdụ n'ime ụnụ bikos na ite ụnụ dọwarụba akwa, obi na-ekolopụ ụnụ ọwụwụrụ na onwe ka akwa esi wee bata ije a eme aṅa ndị ya awụghara ya aka nkụ, ndị ya agbajiri nwụọ ya aka nkụ, ndị ya ejebe ife ha ya natazi anyị agụtafe ọnụ. So I can understand, and I am telling you na as far as na ite ya ahụ dị na nke akwa ahụ ife ọjọọ ka iji ite ahụ eme, you don't need to panic. Don't worry, he will still come back. Ka ọ na-echukwakwa na-egburu ite ụnụ anụ. I know, I can understand why a lot of you are crying. Emebughị eme nwoke ụkpọmba dike edena you are welcome back. More contact. Onye nke ahụ contact elu contact yana ibe na-achụ ego everyday contact ya na-afịa n'ọnụ. Ama no contact ya na-afịa n'ọnụ onye ka ọ yawu ife 50 million pụta ịsọvọ ya ka ife 50 million pụta ije yọgarịba ndị contact ego onye ka ije nwe contact. Everyday contact, more contact, people contact ya na-afịa. It will make me to ask myself, na that those contact abụrụ mmadụ ka ha wụ. When are you going to be somebody's contact? You gotta go. So hey man, ka ọ dụka ya asị na onwere onye ya na ibe na-eso okwu. Hell no, onweho. The truth is that Akwa pụtabeghị, but ọ bụrụ na Akwa pụta, we wish him well. Yes. Emoji jebe abụrụ persecution or anything. It is just because na for ndị na-asị na ọwụ na gọọmenti ma na ha agaghị arrest Akwa, na ha agaghị ime ka Akwa wụ the first native doctor. On the contrary, I believe him. Let me tell you, Akwa is the beginning and the end of Okite na Igbo. Nya bidorie o end ya ye o mawulu onwe. So it is very, very essential na investigation bidoro n'ebe ono, because no so no onye introduce ye ko we wike kọwalụ ndị uwe ojii na ndị gọọmenti na ife a na-alụ na ka esi eme nke ahụ nke onye a otro difficult. I can see why you are against ndị past ide ekpere mmadụ ekpere for prosperity. You are against the past ide ekpere mmadụ ekpere for healing. You are against all those things, but you are supporting Okite. You are supporting Ibo Bisiato. If you are not supporting it,
I don't know why he Jakupu CCN na kunenu na kutuana. Arrest Akwa na enye sleepless night. Why you enye sleepless night? No one gonna akwenwo business unu nwelu. All na gonna akwenwo business unu nwelu. Keri phone enye sleepless night. You should be happy that government for once a week go up. Yes, they said pastor Baine, bangam, bishop Baine, bangam, what be Baine, bangam, onweho solo nso. Onweho solo nso. Ometu onye ihu, ometu onye ana. Na Akwa would the first to be arrested, or if from the Jekutu no ha, or if bonde bulebu, or if bonde sees the properties ha. Keka Akwasiwe was the first person. He was just arrested based on the evidence said though, and the Ndedi na ama nonu ye bidoje delete sira nko ono na Facebook. Ndo otu eke hit. Ndile ha na agbaka rezo. Ndile ha na agbaka rezo. Ama nonu ye je delete sira video ono. But nde mmadu ejitecha na video bia kowa government chọrọ imu ife ita na arụ. Onwe kokwala ama gomu mmadu na ejidere fancha ni enwechala ọdọ ọgwụ be ha. Aja ni enwechala ọdọ ọgwụ n'ebe ha bi. Ọbụlụ mmadụ na-agwọrọ fọ ọgwụ ha. Onwere nke ịfụrụ ọ pụtara ọwụla ọta. Chaplet do na Virgin Mary do na Bible do na onwere nke ịfụrụ or holy water. Onwere nke ịfụrụ. Onwere nke ịfụrụ. Even you dey feel me? So arrest Akwa na-enye sleepless night, whereas this is what to you have been fighting. Ekwuru nke ko esi wuru morning afternoon night na na-akpọ ndị pastor. Eji iju no na say no na-ekwu maka ndị dibia. Why he eji ekwu okwu 95% pastors but a little percentage of ndị dibia. Now arrest go a dibia, meaning the government to do serious to work instead of you to encourage them for the work they have done, and why urging them to do more and extend their hand into other places which they have already done by a call number, or go to a pastor or you make arrest. You want to go? So, after me if arrest Akwa na panic, na fake news. Don't worry. Akwa eje but achukwu Akwa Okitegu na o ni fo Okitegu ahụ na-ekwu ezigbo ife. Mana o ni fo Okitegu ahụ na-ekwu waji ife. Ma onye gwara Okite o, ma Okite na onwe ye, ma onye agwọ na Okite. Unu niile pechikom, unu niile asịrị ngono pechikom. Kita ka o gosiri na ọgwụ ka unu na-agwọ. Atọghị m ndị gụrụ egwusi ọgwụ ka a na-agwọ. Kita ka unu confirm na ọgwụ ka a na-agwọ. Because if you arrest Akwa na warisi, no will skeleton in your cupboard. If you don't have any personal business with Akwa, why is it that you cannot allow government to do their work? Do their work. Yes. If he's innocent, nobody is going to let us learn how to respect our dignity. For the mere fact that ni melubed Akwa be about abundance of money up and down. How are you saying that government? So are you saying that government cannot arrest somebody? Is that what you are saying? Are you saying that government cannot carry out investigation? Is that what you are saying? Is that what you are saying? Because now Akwa to say abundance of money, it is enough if you buy your conscience that if you buy na ha duzi jobless onye n'ime ha chọrọ ịmụ ọrụ onye n'ime ha chọrọ ije boy onye n'ime ha chọrọ ibend down mụta from ndị mmadụ ha ncha niile na-achọzi ego n'enu because na the moment ịgwọ ha n'ala Okite egesi n'enu si na dalụ na ife niile ji Okite ahụ eme waji ife omụhụ ezigbo ife ji eme because onye na-azụ afịa mana ọkpọwara afịa mmadụ n'idere kedu ife ọ na-eji agwọrite ka afịa wee gaba. I'm asking you. Yes, if onye a nidiri wotata ụlọ okpe ekpere jewala onwe ya ọrụ because no man afịa ọkpọwa na shop ya wa afịa mmadụ nwere. Yes, ọ man afịa ọkpọwa na shop ya wa afịa ụwa na-acha shop. So kedu ife unu na-ebela akwa na-etipụsịrị isi enu na ana ebe unu fụrụ ndị keji ụmụ okorobịa baanyị na-emezi unspeakable things just to make money because na agbara na ebe ha agwọ oke ite ebute ego egwu ibubo ebute ego egwu ọtọkọnadu ife ịgwa na mmadụ na-eme unu fụcha ya fụ the rate ụmụ okorobịa baanyị sizi akwụghalị ụmụazị nke du 14 years ọchọ ọbịa nwa dibịa eji gwọta ọgwụ eji bute ike ọjọọ ka asị na ọgbọ ya agba na ahụcha ana ya crime naziri na ụmụazị dị under 25 unu fụcha ya si na ọdụ unu mma unu fụchara ya si na ọdụ unu mma na Okite suppose na ya ala agwa ụmụazị ka ha ka je na-agwa ya ana m ene ụlọ anya ahụ ana m ene ụlọ anya lot of you egosichala onwe unu biko nu Akwa abatabụghị
onwe onye na-egbu ya egbu, onwe onye kpọrọ ya asị. It is the hand of justice wife ji akwa aka akwa dị innocent akwa ya apụta. Ọ na aka ya adịghị innocent, he will go and answer FIFO metal. The same with other people. Ọ karịa ihe etu a hapụnụ ndị na-ebugharị fake news. Ịghọtago akwapụta, he's going to make a video, people ama na ọpụtago, o nwere ife a na-ezo ezo nke ahụ nke izi o jechara n'aka ndị ntọ pụta mee video, ndị ntọ o wee wuzie ndị uwe ojii, o wee wuzie gọọmenti. Ịghọtara ọpụtabụghị hapụnụ ndị na-ebugharị akụkọ, ndị mechiri ọnụ sinsi na-eche ọdọ aka asị na news na-aga n'agha ha bido ibugharị. Why arrest ya ji wee do more popular than Rizie? Maka na Rizie suppose ifuse carry arrest ya. Onwe onye kpọrọ ya asị, I don't hate Akwa, mana ife ahụ ọ na-eme adịrọ mma ka ị na-ekwu, and ị ma na ife ọ na-eme adịrọ mma. Ọ bụrụgodu na gọọmenti na-eche anya afụghị ebe anyị, mana ya kwụsị ya na ife ahụ ọ na-eme weda encourage crime. Ọ na-eme na-enwe high crime rate. Ụfọdụ ụmụazị na-eje zuru machine, zuru moto mmadụ, tọọ ntọ ka ha wee fụ ego ha jije gwọ ọgwụ ha eji wee mee something. A na-ekwu ọdọ ka ha sị na amụma ekwu okwu. Ịghọtago aka m wezugo. The update is that Akwa nwa onye ọba apụtabụ, mana Akwa nwa onye ọba anọghị ebe a na-egbu ya egbu. Nke a dụrọ ka mgbe ndị ntọ dị atọrọ ya. Nke ahụ ndị oyiwo ojie, oyiwo owe ebe ya aka dị more protected. So no panic. I am making this video on behalf of his people. Don't panic. After interrogation, aka Akwa kwuru ji ọ na-ala onwe ọhụ na aka enwe ka o si wee dụ. Ịma na aka akparụ na-eze ka udere. Ana m atụ inu a na ọ ya kọwaziri anyị onye shiwere ya ọzọ na nke ikpeazụ a. Aga m bụ nwanne unu nwoke Ezugo. Daalụnụ. Please drop your own thoughts on the comment section. Drop it on the comment section and share this video. Like and comment. Thank you for watching. God bless you. Like, subscribe.